mgbe ụfọdụ enweta Chineke na-eshi eme ihe. Onye na-eme ihe ọjọọ na-eme ihe ọjọọ, ọ chọghị isi n'ime ya pụta. Ikekwe ihe ahụ ọ na-eme, ọ na-ezo ezo eme ihe, nwebụ onye gidere ya, ya ahụtazie ya n'ọwa omenala. Chineke nwere otu o si agba onye dị ụta n'anwụ. Ihe gbasara kwakịrịkwa mmekọrịta nwoke na nwaanyị hụ onwe ha n'elu bed ga gwuo egwu, o kwesịrị ịwụ agreement, o kwesịrị ịwụ ọchịchọ choice, o kwesịrị ịwụ nnabata ihe ha abụọ chọrọ ime. O kwesịghị ịwụ ihe eji ike eme ihe mwakpo. Mana mmadụ nwere ike nọrọ mgbe ụfọdụ file na ọ nọkwatala kama nwere otu o si eme ihe. This man, ọ na-ahụ na vidio severally, ahụ na m vidio ebe ọ na-akpọ ụmụ nwaanyị ashawo, ebe ọ na-atọrọ ụmụ nwaanyị ya ahụ ndị ka ịgbaga mbọ ya ga-akwụ ụgwọ họteelụ, ya ga-eme ha invite na ha ga-abịa na ụlọ hotel room Igwene ka ya test ha, ka ya mee ke ihe ọ na-ewepụta wụ ndị ọ chọrọ iwepụta. Enwere ndị n'oge ọ na-ewepụtagakwa n'ihi na mmụọ ya gwara ka ọ mara ma onye ọnụkwa hustling ka ọ nwa another side hustling ọ na-eme, ya bụ ya si agala ụgwọ hotel room. Mana ebe o si ewute na this man were married man with kids with a beautiful family. The woman wey dey my life today, the first day wey she come visit me will knack. The first day wey she come my house, we knack wetin no good. And after that knacking till today, you still dey my house, you never come out. 6 years. Ihe ndị Igbo si arụgba afọ ya dị ka omenala, because o mere ya nwunye ya. Shi jikwa ọnụ ya kwuo ya. Ọ nwoke na kwesịghị ịchịkpa ụkwụ n'ime mgbula. No. O mehie ya ahụta na nwaanyị ọbụla bịa ketere ihe na ya kwesịrị ịta ya. Ya ahụta ya that na nwaanyị ọbụla ebira for business o, ebira for whatever, na that very day kparọkwụ behind the closed door. Ya ahụ gị naanị wụrụ naanị gị na ya bụ na ọ ga-ata nwa one way or the other. Ya ahụta na ọ ihe kwesịrị ekwesị n'ihi na o mere nwunye ebira visit for the first time. Ya nwavulie gị n'ole n'ebe dị janga, ya wakpe nara ihe n'ike taa ya, tacha gaghachi ihe ọhụrụ masịrị ya ga lụọ ya. Mana ọ mahụ na o kwesịrị ịgba ụkwụ na breki na kene na nwunye otu o si dịrị ya na nwunye kwesịrị isi ụta dịrị ụmụ nwaanyị niile bịaketere ya. Ya ahụta na o kwesịrị ekwesị were gbaa na-eme ọnụ na ya o mere nwunye 6 years ago. Today nwaanyị aka nọ na ndụ ya, ọ ka nwunye ya. Ahụtazie na nwaanyị ọbụla bịaketere, ibịara kpa biznes o, ibịara iji ya oji o, ibịara bụ iwetara ihe mmadụ ojiri na oji jie ya, isi ka ịbịa leta oji ahụ na ịbịaketeghala ya egochi ụzọ na ọ ga-ata na ọ chọghị ma. Ọ ya butere nwa ọhụrụ, nwa 20 years jiri si ya chọrọ ime content creation na ọ kụjie ya, ọ kụjiere ya rịọ ya bịawara hotel, bịarute hotel bagode nwa ọhụrụ gị n'egbomi ya wakpe. Now enwe ihe ị ga-eme mgbe ụfọdụ onye ọbụla na chi eso gị lecha nwa ọhụrụ young girl 20 years ọ mara be nwoke preserve onwe nwere dream ya, ma ote uche ya na ote ihe chọrọ ịdịrị ya, gị napụ ya na n'ike ya larụkwa hụ na ọ wụla ka ọ ga-adị. Nawazie enwe 50,000 naira, ordinary 50,000 mmadụ dịka a man in your capacity. Iwe married man with kids, gị hụ na ị napụrụla nwa ihe o preserve gara ya na 50,000 naira gị si ji hụ. Not with this mentality. Kedu mentality ọwụ onye ara ya bịawe hụ na Asaba, ọwụ onye ara ya bịawe hụ na Asaba. Kedu mentality o nwere ya? Not with this mentality. I have told you to stop talking to me because of this your mentality. This your mentality. Here ya chat between you and this girl. Na this girl akpọwole ya. Not with this her mentality. Kedu mentality iti rie ya nwatakịrị ihe ọ bịara hụ ihe nyere ya. Gị pụrụ ya wakpo ya gaba ya n'ike nara ya ihe n'ike. Ikekwe 50,000 ahụ ọ naga ka o were nga flush ya, ka o were ga leta onwe inye ihe the money until nwatakịrị a ga-egbu onwe ya ntọrọ. Gị be na-egbugezi ikpere na police station so gbaghara. Na-abịa egbuzi ikpere na police station so gbaghara. Ọkwa ihe a na-akpọ ụfọdụ ndị mmadụ ga-emegide ihe ọ ya na-eme mgbe ụfọdụ egide onye oshi, ọ dịz hardened criminal. Ha ezutela enough money ga-ezu ha itige na business. Ọ kwụsịkwa na ihe ị na-eme mba. Ha ahụta na ọ dị simple, ha ahụta as long as ha ji egbe na ọwụ ihe ha ga-arụ forever until aka akpara ha. Ọwụ ya ihe na this man mere. Because nwaanyị ọ lụrụ n'ụlọ ọ wụta oshi wakpo ihe nara ihe n'ike mechaa gaghachi the lady agbaghara ya, enwe ihe n'ekiti ya na ya bụ ha alụ ya ahụtazie na enyi gị ọbụla ọhụrụ ọ ga-awakpo ya ebe ọ nọ today. Onye ọbụla nọ nga ọ nọ were ihe mere ndị ọzọ wee mụrụ akụ. Kwụsị ihe ahụ ị na-eme ma na ọ dịghị mma.
Gị ịchọghị ịkwụsị na ịdị smart na ọwụwụ mgbe a chọpụtara mgbe egidere nọ time lụzuo ote Chineke ga-esi akwa na ị ga amadu mistake, ị ga amụta ị ga-esi eme mistake ị ga-eme in fact ị gaghị amụta ị ga-esi eme ya because on the normal ground ịhụ nwa agbọghọ na nwatakịrị ya young girl ịnapụrụ ịgbawara n'ike rụọ nọ ya train n'ike gị nwa wụ the first man na awakpe n'ụdị iji wakpe gị wakpekwe by force o kwesịghị ịrịọnarịọ 50,000 naira ọwụ na-eji ya ọwụgodo ihe iji ihe ọbụla ị ga-eme ka obi dotuo ya ị ga-eme n'ihi na ịma na iwe married man ị na-aga ịlụ this lady ọ bịara ka ị kụziere ihe gị take undue advantage of this lady gị nechazie na deserve 50,000 naira bịa napụzi ọkpụrụkpụ ihe ọ ga-enye onye ọ chọrọ inye o de nwere di because ahụrụ m interview ebe dị emege this girl interview ya say that na onye ga-alụ ya dịrị dị iche o chekwagoro onwe ya for di ịnwụhụ di ịlọla nwaanyị ji ụmụ gị disgrace were ihe niile gị na nwunye gị nwere weke gị n'akụkụ napụga nwa ọhụrụ ihe n'ike ya ewepụta ọnụ na-anaghị 50,000 naira ya ara aṅa ahụ inye it is spiritually poor and wicked at the same time. George needed ime the right thing. Ọkwa ha emecha ihe igbe aga ihe a na-akọ na a twist wee bịa kọwa ka abịa bịa kọpụ amam akọga parents ha si ejikwa kpọrọ the girl ga ebe a gara na 7 million this and that amam onye kwaga these people mana nwa ahụ needed justice mana ịnụ ngadụ bụ iwe young girl ihe ọsọkwara mee na ndụ m enwekwala ihe ga-eme nga consider iwepụ ndụ m etere ugbo etere oso that lady o luzuru into yes odogwu ga-eluzu ụmụ ya n'oge ahụ ya in a type of way a ga-enwe katakata mana etere ugbo ihe ọtọkwasọ ha nshile ya ọwụ nna ha ma ha enwe iweta in future ha nwere ike ịgbaghara ya mana this girl enyedoghị onwe ya opportunity ịmara ihe Chineke de nwere ya ewepụ ndụ ya enweghị onye kwesịrị enwe ọnọdụ kwesịrị ka ewepụ ndụ tụkwasị ya. Olee ihe ọzọ n'oso kwuo ụmụnne m ndị na-asị nwa mba na nwa ịgọ gịnị ka m ga-ekwu lọọ adadene ka elewe n'ihe ụbọchị nyere ihe ọbụla asọ ọwụ prison ka ọ gacha a na-esentensị ya naanị ya na kefuru afọ ugbo foro ya na lọọ enwe ihe nwa mba nwere ikwude ndị ọwa ọrụ ha ndị gụrụ lọọ ndị ọka ikpe ha nọ ndị mata ihe ọbụla faith ewetara ya ewere ya wụrụkwa na example nyere ndị dịka ya n'ihi na enweghị ọrịa ahụ otu onye na-arịa enwere ndị dịka ya this man wụọrọ ha ihe eji ama atụ ihe ịrịba ama ihe eji eṅomi ihe ịdọ aka na ntị ọnga ọha nọ n'ọnụ onye ọbụla ji aka ewepụ ndụ ya anaghị asị ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa ndị a na-asị ka mkpụrụ obi ha zuo ike na ndokwa bụ ndị chọrọ ịnọ ndị mere appreciate ndụ Chineke nyere ha ndị fightịrị nọ lụọ ka ha dị ndụ mana ọnwụ ajụ ndị chọrọ ka anyị na-ịnọ ebe ndị dị ndụ mana ọnwụ ajụ ọnwụ ndị ahụ na-ahụta ya na ha gawala ebe ha na-achọghị ịga ka mkpụrụ obi ha zuo ike na ndokwa ọnwụghị onye ji aka gụrụ ọnwụ chuo onwe ka mmiri anaghị asị ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa biko ọnga ọha nọ n'ọnụ udo dịrị unu.